Kambo kutote kam ganano. Ngam no kwanu lo kramo mama mga bua ko no. Wota kam gano gide no bodo ke ono anot. So ma bo be na agafe ko na agafe. Amu de keja. Onya ke be ga no kro no nka. Ela. Ame ko guy. British wala jaba. Ijowa. Hey! Ke udumiri no ọkọchị in conjunction with the harmattan. Ke ikelele m, I don't care. Abum baby, abum pepe. Ana m aga akwụkwọ na London. Di m ikem ọ na-eshake. Nwunye m ọ na-awa ọkụ. Ebe! Kelewe ihe m na-eri. Ọ ka m ụdị ihe ka Igbo m. Maka na asị mkpọmkpọ ọnwụ arịghọkwa mma kama m ga-anwụ mkpọmkpọ ọnwụ mebie mkpọmkpọ ndụ. Nne m ebe ọ bụla ị gara ka ọ mụ na gị. Ebe! Ka ị mara afọ nọ. You are a mumu man. You be mumu. You think say they wise. Mumu man! This thing that you are following, can you handle this thing? Leave me! Hey! Look at him. Take a good look at him. Hey! I hear me, me, by me. Can you handle this thing? Hey! Can you handle this thing? Hey! What do you want? Are you sure you can handle me? Yes, can you give it to me? Mike, meme wuri shimote. Vuom. Ngote get na shim ni mi dem mi gote. Vuom. La sha ha se bem shi putowa. Ma Mike, di ima kwa se lele anu te ya bonyo oko. Ihe mo wo atika. Enge. Pokri po, ihe mo wo gbagagba. Awu opo. Look down on me, look up on you. Look down on me, look up on me. Come on, let me ask you something. Do you have money? Ego. Okay, ego. Let's go. Ego wosa. My man with ego mro nwem nye go nwem ego. Yes. This thing that I'm seeing. Look at you. Never even start when they come. I beg you, come. Let's go. You have money, there's money. Plenty money. You want to follow me? Follow on me way. Hey. I la. Hey. When the guys come by, la. Hey! You ready? You have my money. What that comes to now? What are you running? What? Please, let me understand. What actually is the problem? What is the problem? Explain. Okay, let me explain. Please. I was on my own, minding my own business. This stupid man stopped me on the way and he said
he has a very good head, no, that he too can much. service me very, very well. I asked him, Oga, do you have money? Ego. He said, okay, let's go. This man turned me on. After turning me, touching everywhere, he wants to run away. Is that possible? Why would he do that to me? Is it fair? No. Is it fair? It's not fair. Oga? It's not fair. See when you be kokowala mo some men. You be mumu. Harmony. Also, and girl by Grea on. Happy Abalaga. Me bagre on. Nanke by Grea on. Or just a key by Grea off. Eh, Balaga. Biko nnam. Tonga na agba ọkwa na agba igwe ọkụ n'imụlọ emekwa agbanyo. Tonga na apị aka agbanyo ọkụ ya agbanyo na mia biko ogbo omu biko. Oh, what is he saying? Hey, what is he saying now? My body is hot. My temperature is very, very high. Will you keep quiet? He cannot calm down, no. What is he saying? Tell him to follow me You now. will- My body is no, doing the me truth is somehow. that I want to convince. Okay, do you want him to come tomorrow? Tomorrow? No. Let him recover from the one I that will he- die. I cannot wait till tomorrow morning. What if he dies? Everything is standing now, please. Let him come and finish it. Oga, tell him to come and finish it, oh. Okay, please hold just 1 minute. Let You are me- wasting my time No, now. it's not waste of time. Are we please. doing history? No, it's recovery. Okay. 1 day. 1 day. Ngwa mkwụsịrị ka mkwụsịtụkwara. Ka ya jikwa aka ya kwụ ụgwọ ụlọ. Ka ya kpọkpuru. Tawule na mma ka ya chigara m ya. Iri ka ya mara. You are a Ozugbo anyị na-abagala ngwa ote ya anya olemele. Viam. Trosis meshi m n'ukwu ya. Ọ dịkwa m aka anya nkịtị. Ọsọ anya nkịtị. Asọ gbọwadoro m aka yisi amịa nwa idea. Anya ka o si ote wom. Akwa nwụsịa. Nwụsịa. Wom ka ele agbụpụ. Wom slippers m yiri kwukpuru m okpu moto etosa. You think say you dey wise? Rigoro n'elu bed ote wee yewure m saka wee yo ya. Nyo ganya. Ezi m elu ụwa ji m ọkụ mmụọ sị m ngwa m lakpuru. Samba. Ahụna m ihe ka ubi. N'ihe ejiri m enwedị m ihe ga-aba agali elu kwa obere karọt na Chineke jiri daa m. Oweta na-abaga ngwa ha luo ya ka agụ. Ijiri m ka ibe dị isi m ote oge elu m ruo m na gị. Still ọtọ dụtụkwa. Mụ na ego m sị mba. Vụ m ka mma karịa statement. Aka m kpara mkpụrụ uwe m. Kpara ihe ụkwụ m. Mụ na ego m kabụ. Ya yite ka eche m. Oga. Nwatakịrị na-ahụzele m agbata ogbute niile na-ahụ na m ka m na-agbahụ gị. Emere m elu. Adụọ m eme ọdụ ụka. I didn't do ọdụ ụka. Mehekwere n'ihe. Gịnị ka ịhụ? Gịnị ka m na-ahụ dị? Ahụrụ m ọnwụ hụ ndụ. Ya na-egbu denja. Life, death, si ngwana. Aga m ahụrụ otu. You be mumu. Mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma kama m ga-anwụ n'iji aba kama ka m nwụọ n'elu ala. Please, my dear. No, the problem here is there's an issue. I'm not. You are just saying punk. No. What are you pokpoing here? If you understand me, I will understand you. You know, in this life, yes. some of us we sometimes we take on journey that is more than Okay. some people they go to Lagos. In summary, just summarize it for me. Don't But they tell come me back history. with Okada. Some they use motor and go, and they come back with Okada. So it depends. What I'm trying to make you understand, my dear sister, tamper justice with mercy. Oga. This man you are seeing here You will is my brother, so to say. So I want you to have conscience, have the mind, Oga. have church mind. You don't know how my body is doing me. You don't. This. Please, what Tell will him to come happen? and finish it. No, he will. No, I'm trying to see what will happen is at this point now he cannot do anything because Why? his temperature. Don't worry, I will give him See, medicine. no, you won't understand. His mind is You must finish it. hanging. Then Let him let They him never relax. I They have pray left to you God behind. tomorrow morning. Where is okay, not. how do you expect me to Telling you. sleep after turning me on? You want me to go to bed? Or I should go to the street and start looking for men? Please try something. Ele ihe okwu Try dede. something to one. But Nwanne. mgbe ọdọ biko. Amadị m ihe ejiri hụ ugwu dị ugwu Zion hotel. Ị gawa ya na ken. Ụmụ otu ọrụ. Ete ekele mpirikọ. Ihe ọ na-akọwa n'ala na ị ga-eso ya.